ndị be anyị, onye ya na chi edu n'izu n'ife anaghịkwanụ eme ya. Onye ya na chi edu na mma, ife ike anaghị eme ya. Ọ bụrụ na gị na chi gị adịghị na mma, gbakwanụ mbọ ka ije mee gịnị ka gị na chi gị dị na mma, maka na ndị be anyị sịkwanụ na onye gbakarịa chi ya n'ọsọ, onye gbakarịa chi ya n'ọsọ, ọ gbagbuo onwe ya n'ọsọ. Onye buru chi ya ụzọ, gịnị eme ya na chi ya mazikwa. Anyị abịakwara nọ n'ụbọchị taa ka anyị kọwara ụnụ n'ife gbasakwara ụnụ mmadụ ịdị mma ya na chi ya ịdị na mma, maka na ọtụtụ ndị be anyị hapụziri adịmmma ha na chi ha jezie welu ngụ na-eku ya n'elu n'elu, o wee na-ebutelu ha ife uke dị iche iche, ife aghọm dị iche iche na ife akụ ogiri dị iche iche, o wee bụrụ ife mmerụ ahụ na ife anya mmiri n'ebe ọ gbasara ọdịnala Igbo anyị na ịgọ mmụọ anyị nọ. Aka mbụ ezigbo nwanne ụlọ nwaanyị Ada Ndị Gboo, Ada Nnewi. Ọ bụrụ na ị na-esonyere anyị na mbụ, anyị si gị jisie ike agwụna gị. Ọ bụrụ na nke a bụ nke izizi ị na-esonyere anyị, ngwa jee ka ịpịara anyị akara n'ebe e dere sọbskraịbụ. Echefukwara ka ịpịara anyị aka n'ebe esere aka mmadụ. Ọ bụrụ na ị nwere ajụjụ, ngwa jee na-egbu okwu nke ndị Igbo na-akpọ comment section ka ị jụọ anyị ajụjụ. Ọ bụrụ na gị na chi gị adịghị na mma, maka na ife na-emezi anyị bụ ụmụ ọgbara ọfụ kịta na anyị na-ahapụgodu usoro kwesịrị ka anyị so mee ife, maka na o nwekwanụ ka ị ga-esi jee gụchaa 10 gbadata wee bidokwazie na 1. Ị ga-ebu ụzọ gụọ 1 bife igogido wee ruo na 10. Ọ bụrụ na gị na chi gị adịghị na mma, i wee je na-achọ awere dị iche iche, i wee je na-achụ ya n'elu n'elu, ije na-abakọnye mmụọ dị iche iche, maka na ife na-emezi ọtụtụ anyị bụ ụmụafọ Igbo na anyị na-eje na mba dị iche iche je na-abakọnye ọtụtụ mmụọ dị iche iche. Mmụọ enu, ebe ọbụla akụrụ mmụọ ijebanye, akụọ mmụọ n'elu ijebanye, akụọ mmụọ n'ala ijebanye. Ị chọrọkwana ịjụ onwe gị ajụjụ ka ị marụ na mmụọ mba niile ị na-eje abanye na o nwere ife ndị bụ ụnụ na-asọ nsọ eji wee wube ya bụ mmụọ ahụ. Biko maka na ịmara ife mmụọ anwa na-eri, ịmara ife mmụọ anwa ji apụ, ịmara ife ya bụ mmụọ ji abata, ije na-eme gịnị, ị na-eme onwe gị initiate na mmụọ dị iche iche. Ọ bụrụ na enwezie ka onye nwa si wee na mmụọ ya ebido jebe na-arụsị anwa dị iche iche na mmụọ dị iche iche ahụ o jegasịrị m onwe ya initiate. Ọnya bụ na mmụọ mmadụ ebido gbaba ụmụna di, mmụọ ga-ama nzu ike, onye ị ga-anya ụwa ịnyọzie onye ahụ ụwa, obido taba afụfụ. Anọkata asị ya na mmụọ dị ebe niile akpọ ya oku, asị ya na mmụọ si na mba dị ebe niile akpọ ya oku, onye nwa ama mmụọtazi onwe ya. Ụfọdụ n'ime anyị ahapụ ka ihe na chi ha ịdị na mma je na-achọ ite, na-achọ ife dị iche iche, na-achọ ife nkechi dị iche iche. Mmụọ na-asịrị gị gọba mmụọ, asịrọ gị jee ka ị na-aba na mmụọ dị iche iche. O nwere ife bụ ịgọ mmụọ. Ịgọ mmụọ bụ ịpụta ụtụtụ, ịma nzu, ịma edo, iwere ọjị kpọkwuo olu mmụọ na ndụ mmụọ, kpọkwuo ndị ichie, kpọkwuo chi gị na aka gị, kpọkwuo ndị gị na ha yi. Ị na-eme ya, ife ga na-agara gị nke ọma, maka na asị na chi onye adịghị n'izu na ife ahụ eme. Onye ya na chi edu na mma, ọnwụ ike aha egbu ya. Ka anyị bụ ụmụafọ Igbo, ka anyị gbagharidebe, ka anyị were aka anyị, ka anyị ji adazi na-eji aka anyị ekotara onwe anyị okwu na ụka mgbe ncha, maka na ọkwanụ njegheri anyị na-ejegheri na-ebutela anyị okwu na ụka oge ụfọdụ. Ọtụtụ n'ime anyị si na be dibịa dị nke a mabanye na nke a, si na be dibịa nke a majebanye na nke a. Oge ụfọdụ uke na-adụ n'ime ndụ gị bụ uke so na ndị dibịa ị na-amajegharị, maka na anya bụ dibịa nwere ike ọ bụrụ ka ị si eche ka o si eche. Ikekwe ịma mmanụ n'aka dibịa ka ife na-eme gị si eme gị, tupu ị malụ ife ememigo ọ dịgolu gị, nke ndị oyibo na-akpọ late. M ga-ekwutebe ebe a maka na anyị ama nkwucha okwu ncha, a sị na ofu okwu ezo na nwa m ife ịma ife, na ọkwa na ebe a na-adụ onye nwatakịrị nwere nne ka nke enweghị nne na-anọ ene gịnị amara ife. A sị m ụnụ ka emesịanụ, ndewonụ maka ndidi ụnụ, chebiri na anyị n'oge ọzọ. Daalụ.